n'ọtụtụ mgbe ihe ọṅụṅụ na ụmụ ihe nracha ụfọdụ na-aka dị ọnụ ala karịa mmiri bụ obodo akọwara na ọ bụ Naịjirịa bụkwa nke ga-ezute ihe ịcha aka mgba nke ọnọdụ ahụike nke na-akpalite site n'oke ihe nracha ihe ụtọ bụ shuga. Ọ bụ n'ihi nke a ka otu akpọrọ Corporate Accountability and Public Participation Africa ji wee na-eti okokoko n'ọgbakọ ha nọ na ya wee gwa ndị nta akụkọ okwu na Abuja banyere ka o si ewute ha. Ha gara n'ihu kpọkuo gọọmenti etiti ka ọ gbaa mbọ hụ na ego ụtụ isi a na-ana maka otu lita ihe ọṅụṅụ nwere shuga site na 10 naira gbagozie na 130 naira. Ekwi Ajide bụ onye nta akụkọ anyị na Abuja. Ọ gara ọgbakọ ahụ. Dịka Kapa si kwuo, otu isi dị ugbu a adịghị ike, o nweghịkwanụ ike igbochi mmịkọ mmanya ọtọ bịrịbịrị nke na-ebute ọrịa dịka ọrịa mamịrị, stroke na ọrịa obi na-agbasa ngwa ngwa. Onyeisi Kapa Akimbode Oluwafemi kwuru na ọrịa ndị a na-eme ka otu n'ime mmadụ 3 nwụọ kwa ụbọchị na Naịjirịa, na-atụ aka na nsogbu ahụ abụghịzi naanị nke ahụike kama na o tozuru ka a kpọọ ya ihe mberede akụnụba na nke mmekọrịta mmadụ na ibe ya. O kwukwazịrị na Naịjirịa na-apụta ka ebe a na-eziga mmanya ọtọ bịrịbịrị na-enweghị usoro, wee kpọkuo ka ndị ọchịchị nye iwu ka a na-ede aha na ngwa nri n'ihu ngwugwu ha nke ọma. Ọtụtụ ndị ọzọ kwukwara okwu na ya bụ ọgbakọ tinyere olu ha n'ikpọku gọọmenti ka ha mee ngwa ngwa ime ihe ga-eji chekwaa ndụ mmadụ. Site na Abuja, Princess Ekwi Ajide, akụkọ ụwa, ABS.